Uru obodo na-abịa m ọzọ, ụmụnna m na-abịa m ọzọ, ọbịa m n'uche nkwuo n'ọnụ m. Anya na m na-eji m ọbọ ọbọ n'ogwu ka m ji aga. Akala aka m une n'ụwa ka m na-eme nke chinyelu m onye anana m ya. Mụ bụ Obiora Nwokoye, o nwere okwu mkpụ n'ọnụ. Ore obodo n'ụlọonu m obi Nwokoye mmanwụ si olu. Kenu okwura. Anam United, Anam United, United we stand, divided we fall. Asị na osita dịba mma n'ụwa nọ n'ịbalị gboo gboo. United we stand, divided we fall. Anyị were ụtụtụ chọwa ewu dị ojii n'ụwa tupu chi ejigharị anyị. Divided we fall. Ụmụ Anam ka anyị bụrụ n'ogbo Anam n'ụwa. United, United we stand, divided we fall. Ore obodo ga-emu ntị n'onu ka nlotelu unu ife melụ mgbe gboo na Anamụ. Anamụ niile bikọtara ọnụ n'ọda Anamụ mgbe bulu gboo. Va niile na-ebi n'udo ya na ezigbo ịhụnanya. Mgbe va bidolu mụba ọmụmụ bara ụba, va wee tụba ililo. Ibe va ya eme ka mmadụ niile bụlụ owu. Ka ilo na-asị wee na ka va gbanarị nkewa. Anamụ niile wee kwekọrịta jiri anyị Anamụ, anyị Anamụ ka va ji wee jikọta onwe va. Ibe meli mgbe gboo. Ka onye ọbụla bụlụ ogbu site n'ụmụ lue n'ụmụ ụmụ lue n'ọkpụ tọlọkpụ ya n'imegide onwe va. Ụmụ eze obodo dike bụba wepụtali ibe Anamụ ji jikọ onwe va. Na nya kpatali o ji bụrụ ụmụ eze na Anamụ na-ebunye bụ anị wee luo tata. Etose okwu ekwusịrị m nwa iyi ọ dị ile luo tata. Adịle lota, Onye mere ibe m ibe menia na Anamụ bụ anyị ọ dị ile luo tata. adịle lota, Onye Anamụ ama mmegide nwanne ya n'ụdị ọbụla ọ dị ile luo tata. adịle lota, Onye Anamụ agaghị egbu nwanne ya n'elu ụwa ọ dị ile luo tata. adịle lota, Onye Anamụ aghara ele nwanne ya n'elu ụwa ọ dị ile luo tata. adịle lota, Onye Anamụ ama nnapụ nwanne ya akụnụbịa n'ike ọ dị ile luo tata. adịle lota, Onye Anamụ ama nnapụ nwanne ya nwunye ya n'ike ọ dị ile luo tata. adịle lota, Ị ma na ibe agụla erika ibe meli mgbe gboo ọ dị ile luo tata. adịle lota, Na nya kpatalụ si n'oge gboo luo tata Anamụ na-eliko nli ọnụ. adịle lota, Nya ka Anamụ ji ebikọ ọnụ, nya ka Anamụ ji abụ onweba n'anya iwe meli mgbe gboo. adịle lota. Mana emesịlị Anam bawanye ụba karịa basi n'ọda gbasaa. Ivite Anam gbagolu North West, ezi Anam gbada South West. Anam na-emekọ ọnụ luo n'arọ 1976 n'ọchịchị Brigadier General Arthur Mkpera nye bụ military governor nke Anambra Steeti mgbe e wetala autonomy na Anambra. Autonomy elute Anam, ọ bụrụ na ụzọ adịrọ izisa osi na-enye nsogbu karịsịa n'udu mmiri, poor road network. Gọọmenti wee bata Anam wee kelie Anam into five autonomous community. Idite Anam chibe onweba, Ụmụeze Anam chibe onweba, Ezi Anam chibe onweba, Ọrọmba Etiti chibe onweba, Ụmụenwenumezechi wee chibe onweba. Ndị ọbụla chibe onweba na-enu ụwa. Mana emesịlị na ọchịchị mba dị n'uju enye mmụọba oboro Igbo certificate of autonomy. Mmụọba chibe onweba, ndị ọbụla chibe onweba. Politics tinyere aka ịzọ nkwuwe karịa nkem nkem ka a na-azọ osu na mgbago. Ndị mgbada sị na ọ gbasara ọba, osu na mgbada, ndị mgbago asị na ọ gbasara ọba. Ọmakazi Anam chọlụ reunion. Anam chọrọ reunion. Ụmụ Anam, anyị chọrọ nkewa. Anyị chọrọ nkewa. Anam anyị chọrọ reunion. Okoko. Ụmụ Anam, anyị chọrọ nkewa. Anam bụlụ okwu onye Anam tụrụ vote bụ nya ya achị Anambra. Anam, anyị chọrọ nkewa. Anam chọrọ one voice o. Anam chọrọ reunion. Ka anyị bulu n'owu. Ụmụ Anam, anyị chọrọ nkewa. Ụmụ Anam, anyị chọrọ nkewa. Ụmụ Anam, anyị chọrọ nkewa. Mana anyị chọrọ nkewa. Anam, anyị chọrọ nkewa. Anam niile bụ okwu. Anam, anyị chọrọ nkewa. Onye melili nwanne ya, onye nwa ka emeliri ma ikwele ekwe ma ịjụla ajụ. Anam, anyị chọrọ nkewa. Ọgbọ ya na-abata obodo, onye ọbụla baba udo na ọbụrụ na ọ gbasara gị. Anyị chọrọ nkewa. Nwanne m alụ nwanne ya maka nwanne bụ ibe. Ụmụ Anam, anyị chọrọ nkewa. Adị n'igwe melie dike. Anam, anyị chọrọ nkewa. Adị n'igwe awụla ebi anya. Anam, anyị chọrọ nkewa. Anam People's Assembly. Anam, anyị chọrọ nkewa. Anyị chọrọ one voice o. Anam, anyị chọrọ nkewa. Anam Elders Forum. Anam, Ndị anyị agba chọrọ ọcha nkewa. anyị chọrọ ogonu n'ogbu obi. Anyị chọrọ nkewa. Oge okola Anam. Anam, anyị chọrọ Ịdị n'otu Anam ulu ka ọ dị n'aka. Anam, anyị chọrọ nkewa. Ndị igwe dị na Anam. Anam, anyị chọrọ nkewa. Ndị president general nke Anam niile, ka anyị tụba na alo. Anam, anyị chọrọ nkewa. Anam Youth Organization. Anam, anyị chọrọ nkewa. Onye ọbụla tinye aka. Anam, anyị chọrọ nkewa. Ka anyị chọba udo na ịhụnanya. Ebe ịhụnanya dị, ebe ahụ ka udo na-adị, udo na-eweta ọganihu. Ebe ọ bụ na ndị gboo ji anị wee jikọ onweba, Ebe ahụ ka mana tata ana m akwụkwọ ụzọ karịa ka anyị chọba n'udo nne ebe n'ụwa. Ịhụnanya dị, ebe ahụ ka udo na-adị, udo na-eweta ọganihu. Ka anyị tụba alụ ibe anyị ya eme nne n'ụwa, ka anyị bụrụ ogo, ka anyị chọba n'udo, one voice, ihe okoko. Ebe ịhụnanya dị, ebe ahụ ka udo na-adị, udo na-eweta ọganihu. Udo na-eweta ọganiru. Udo na-eweta ọganihu. Udo na-eweta mmepe obodo. Udo na-eweta ọganihu. Ndị ọbụla achọba udo. Udo na-eweta ọganihu. Obodo ọbụla achọba udo. Udo na-eweta ọganihu. Ndị Igbo chọba n'udo. Udo na-eweta ọganihu. Ọma mbala chọba udo. Udo na-eweta ọganihu. Udo yi na ọma mbala. Udo na-eweta ọganihu. Ihe okoko. Udo na-eweta ọganihu. Ana Anam United. Anam United, United we stand, oh, divided we fall. Obiọra Nwokoye nọ m nwa Anam n'ọgbọ United, egwu lee ka United ego we kwuru a. stand, oh, divided we fall. Ụmụ Anam, anyị achọrọ nkewa. Anam anyị achọrọ nkewa. Mana anyị achọrọ nkewa. Anam anyị achọrọ nkewa. Maka na udo ka mma. Anam anyị achọrọ nkewa. Sawa peke sawa ụna ụna. Obiọra Nwokoye, lee ka ego kwuru.